guys, Ndewo. On this channel, I told us I'll be bringing us this comedy Papa Ifeanyi, helping you to understand what they're saying, because the language this guy is using is actually purely street language. You can't learn it in the classroom, so that's why I'm here to help you understand this comedy. Okay, let's go straight to Papa Ifeanyi for today. Hey, Papa Ifeanyi, what are you saying? Bia Basil, I me on the video this year. Carpenter Basil, away me on the video this year. This Imionu. Do you know what Imionu means? Kissing. Or Imionu kiji bido this year. Or Imionu. Is it kissing you're starting the year with? Imionu is kissing. So if you haven't learned that, learn it today. Imionu kissing. man, More for a skiji me on age. If I am a nabata, he one eye. It's a letter in office. Papa Ifeanyi, ngeko maka gị hapụ emi ọnụ. This man, why do you like prognosing? Sim na akụkụ pụọ biko. Basil, why do you like Basim people? Like you love Basim, especially girls. In an office in what they go na me on. I get this girl. Name office. Are you not ashamed of yourself, Basil? From something to something. From him, get down one in a shopper. In the moon. It's this girl, Buyaga Lodjana Hotel. I know some of you be wondering, Ita. Ita is to eat, right? So, Ita this girl. Papa Ifeanyi, these are street languages. Ita this girl. Giburiaga. Ita this girl name office. From kissing. From Imionu to Ita. So you know now. From kissing, what's next? Do you want it to happen in the office? That's just it. So please use your head and do the rest of the translation. Oh my goodness. Papa Ifeanyi, won't you get a drag? Tired to your test. Hear what is all this? Yo. Papa Ifeanyi, ka ị mekwara na room m kụwa aka ọ dịkwa na mma, kedu ihe m ga-emere gị nwanne m? Biko, you are my last hope. You want to put Biko, don't na, do crido. Mamma na room and frozen to town. I want to make you put nothing for me now, Biko, do. Foreigners nwanne m biko ewekwala iwe. Sọọsọ ofu ka ọ fọrọ. Andọ ya ka m chọrọ iyuzu ugbu a. O nna m. Nna m biko. Onye ọbụla magasa onye obiọma. I want to go here before. Mere this last one. Kama use chakwa ya ka nsa ya mmiri wetere gị, o nna m. O biko nwoke ọma. Oh my goodness. Okpunna nwere okpunna be enyi. Do you know what is okpunna be enyi? Let me spell it for you. Condo. So do the rest of the translation. Mpa, your son Ifeanyi, oyiri nna ya. Ego anyị dosara n'isi bedi, abọdakwala onwe gị bịa chọwa ya. Ọmụ were ya. Eji m ya gaa school ka m were aracha ice cream with homo class m. Oyiri nna ya dowago n'ebe anyị Ifeanyi. Ifeanyi, oyiri nna ya. Oyiri, iyi is to resemble. And so Ifeanyi said his nickname is Oyirinaya, means the one that resembles his father. Ega hi dosara n'enu table. Abodakwana, don't bother looking for it. Ewerela me aga school. I've taken it to go to school to lick ice cream with my classmates. I am Oyirinaya Ofeke. Prodigal son like his father. This boy. Can you know this boy yiri biko Can you know this boy ana Ifeanyi Chukwu yiri? Ifeanyi Chukwu does not resemble me. Onye ka o yiri, kedu onye o yiri? That's ke na onye o yiri. You know, I've told you that when you speak Igbo, sometimes you have the vowel assimilation. Yes. So kedu onye o yiri? Who does he resemble? Iyi, I told you, if you're not learning anything here, Iyi is to look like, to resemble. Ifeanyi, kedu onye o yiri? Who does he resemble? Not me. Not you. It's me. It is shown a mass swap with this boy. Mass swap with this boy. Where I bucket head a bambri. Although my American bucket I grew. But can I will Ifeanyi Baram? Can you go we were going to Sanis bed? When I didn't know you didn't there.
I can tolerate any of your character Ifeanyi Chukwu, but living the life of Obancheleku in my house, I can't tolerate that one. Come get with this boy Nyaku Chukwu Mudioka Kozaza, culture half plot on it. Come with a row go the fish pond, the ban as well. Odo man come Diana. Where an as well. Mba, anam na school taa. Ofu nwa class anyị na-akpọ Chukwuma. Asị na mmanya na-eme business a na-akpọ hookup. Mpa gịnị bụ hookup business? Oh, not again, Adannaya. Adannaya, I want you not to be asking me all these questions. This question, dear Mimi. Oh, Adannaya, you are taking me back to trenches. Hookup business. We're very risky business. Hookup business can fetch you some funds, and hookup business can also take your life. Memaro, all the very risky. Hookup business can make you believe that you will not survive without the life of Ebupe Ebuchie. Let me tell you something, Adannaya. So many girls today believe that their unemployism is the only solution. I don't know if you understand me. You will understand very soon, Makana Matakreke. Ineto, Inawata. Onye na-eme hookup na onye oshi na ama aka na risky. Hookup business is the very. Ineto, Inawata. As you grow, you'll understand. Okay? Ineto, Inawata. I want you to take that and hold it because you will need it in other expressions. Ineto, Inawata. As you grow, you understand better. Very risky. On a new for Diego, on a push for them. They are serving the god of cucumberism. Imeweni, brother Imeweni, sister Imeweni, Akwampi Imeweni, oh, Imeweni mete begi Jesus, Marakwani bido begi Imeweni, oh, Eji my self malo. Abasi bineligwe onye nwanyị amụ your boy foreign rice. Lekwe ka m na-amụke n'iru gị. Lekwe ka shine ere bịa n'iru gị n'ụbọchị nke taa. Ka a kelekwe gị na ihe ị na-emere m. Daddy asị gị jide ka iji ma ya fụwa ndị ọ na-afụ. Ifuru ka isi na-agọzi m, ọ na-afụ ha. Jide ka iji ka obi nwee ike gbawa ha. Nye ya ogologo ndụ na-arụ isi ike. Ọ bụnarị mgbe ọ na-ada tatatatata. Were bulletproof nke eluigwe bịa kpuchidewe anya nwa ụmụ gị. Onye nwe lekwe nwa ọrụ gị a na-akpọ Peter Obi. Bịa nwụrụ ya ka pidgin, ụgo ya n'oche ahụ maka na o ruru ya. Lekwa anyị ahụ ndị ọnụ ka anyị ji eri nri, ọnụ ka anyị ji eri onye nwaanyị. Anyị ama mgbe anyị ji ekwuhie. Ọnwa ka anyị kwuru ga-apụta okwu. Onye nwaanyị biko nye anyị saịn maka na anyị na-akọta saịn. Ka anyị nwee ike yuzu ụkwụ i nyere anyị enye. Ọ ya ka iji kee anyị okwu. Maka oreje ka anyị were okwu anyị. Belu onwe anyị. Ben Johnson is alive. Anyị ekpe n'aha Jizọs. Amen. 2023 is my year. Emere m gịnị ye? Telas gịnị ka m mere? Ọ na-akụ m ihe. Ọ na-echi m ihe. Telas echigbo ọdụrụ anya. Ọ na-akụ m ya n'anya. Ọ gụpụtara mmụọ n'ime m. Ọ na-akụ m ihe. Esi gaa n'ebe ahụ Silas na-akụghị ihe ka ụmụazị. Ịmakwa onye iwu. Foreign rice ịmakwa onye iwu this man. Attack that man. Uzoma, please attack for me. Attack si arapụta ndị mmadụ. Ị na-ajụ m maka onye iwu. Onye ga-ewu oji akụ m ihe. Ọ na-echiri m ihe. What have I done to deserve this? Ewo! Otibiri. Otibiri dị ịkpa m. Uzoma, otibiri dị ịkpa m. Silas mgbe ị ga-ehapụ m ka m gaa otibiri. Ị gara ịkụgbu m o. Ị gara ịkụgbu m o. Otibiri! Otibiri! Hello, Papa Ifeanyi. Nke a na-ahụbeghị anya ọ dịkwa na mma? Chi otibiri ebe ị nọ. Bịa apụ n'anwụ be coming down. Be coming down n'ụbọchị adịrọ mma. Anọ na-apụta. Ka mpaaki agbara fuel ihe nnukwara tatatatata. Ihe nwa na-ayọ. Egbe si n'elu si n'ala. A na-ekwu ka a na-ekwu. Mgbe egbe bido fewe n'elu. Pịụ pịụ. Mama kpuru n'ala. Anyị nọzidi ya ndị polisi abịa bukọrọ anyị niile. Buru anyị ma hapụ ndị oshi. Si ọrụ ụtụtụ ka eme anyị investigeti hapụ anyị. Nne m mma bata n'ụtụtụ o. Bụ ụmụazị ha lakpuo. Mama Ifeanyi ebe ọbụla ị nọ na-efere Jehova aka na ọ na-adịrị anyị ndụ. Di gị pụrụ asaịdị mgbe egbe a na-efe n'elu pịụnwụ pịụnwụ pịụnwụ. Ma sọvaịvụ ya. Iche na ọba ya pawa. Iche na ọ n'ike aka gị. Onye nwe anyị na-eme. Nwa m bụ n'ihu moto. Sorry. Onye bụ n'ihu moto nwere some casualty.
Papa Ifeanyi, because so that's it, Papa Ifeanyi. I hope you've been able. Mama Ifeanyi makwa ihe nọ na-ayọ na line anyị taa. Enweghị ihe ọzọ anyị mere na line taa sọsọ ka esi ara ana ọkwụ ọtọ ara akwụ ọtọ ana ọkwụ ọtọ ara akwụ ọtọ ya ka ndị mmadụ na-akọta. Onye ọbụla hapụrụ biznes ya nnọọ ma ihe dịrị ya. Akọ akụkọ tampiko